hey nekwa na ife nwoke be anyị na-eme na nwaanyị be anyị a na-ekwu okwu ndị Igbo a na-ekwu okwu ndị Igbo a na-ekwu okwu ndị Igbo na-elepiti ogo ọ bụ unu ejiro ntị ya n'ife ife nke ọ bụkwa sọsọ maka ego ka nwaanyị rụtụ ihe aka nwaanyị ji amara m ife a enwetabu m ozi ya before na platform ma enwetabu m ozi ya si na onwe nwaanyị si na nwoke bịa natalụ bịa si na ọ chọrọ ịnụ nwa ya from there ya na nwa ya chenjie nọmba wọlie nwa ya si ya bịa nya si skuul bịa holiday wee si skuul bịa holiday otu a ka nwa esisizie nwa afụzi nwa anya wee luo taa nke atakwa ka nna anụzikwa akụkọ nke ọdụ akwa ntị ochie ntị ọfụ akụkọ nke a da-asụkwa oyi na ntị ọ dịkwa njọ ịnụ anụ nke nwoke be anyị nwaanyị be anyị gị na ya na-asụ ofu asụsụ obi wee kwe gị wee lata nwatakịrị ebe a nwatakịrị asịkwara nwatakịrị bụkwa sọ mma o ọkwa nwatakịrị ya dị ebe 22-23 years nwatakịrị ka na-agụ akwụkwọ si na yunivesiti ebe ọ na-agụ akwụkwọ wee ghara ya si ya ka ọ bịa holiday ọ bụ ọdịnị nke na ọ bịazi nke akọbazi ya n'akụkọ na iji awụ setezie dị nwa n'ịchọs ka ọ nachi ya gị na ya na-abụ wee nụba di na nwunye nụwazia di na nwunye mgbe unu ji wee nụsịzịa di na nwunye nke ezi mgbe unu ji si narụzie ịkwụwazi ụgwọ isi aka na-akọgodo nke ahụ ka kachatatụ mma na ntị na nke anụwa bụ na asị na ọ kpọgotere ya ebe a were afịa na-enye lunye nwatakịrị n'ọkụ nwatakịrị sara ọkụ na-edina ụmụ nwoke wee na-anata ego wee na-enye dis guy na-enye ya ọgwụ n'ife o ji nwa wee na-eme afịa akwụna hey anụ m nke a ntị m ochiri amara ka m mesi wee konye ba akụkọ bikos a sị na nwatakịrị bugodo sọ mma ịmanụ nwatakịrị nwa nwaanyị bụ sọ mma ka na-agụ akwụkwọ ka dị young 23 years ka ị nụrụ obi kpogote isisi ka ị nụbazi anya anụba ka ọ mụbara ya nwa rice ka ọ bụ na anụ di na nwunye eziokwu na imechọ ndị befe anya ike afụrọ ndị befe anya iji nzuzo wee lata nwa na ikwụrọ ndị befe ụgwọ isi ise ndị lọrụfe ego igwakwana fa biko na nwa nọkwa n'aka m biko ka anyị mesie mgbe anyị ji nata Disemba ka m kwụọ ụgwọ isi nke adịwagoro onwe ya iche atrisi aka ka ekwechatatụ nke dị mma ịdị eti nke a bụ na ịpụtazi were afịa nyebe nwa Igbo ibe gị nyebe nwa gị na ya na-asụ ofu asụ afịa nyebie ka ọ ṅụba afịa kedu ịdịrị ndụ ọjọọ a na-ebi n'obodo South a kedu ndụ ọjọọ ndị be anyị na-ebi n'obodo South a ọkwa sọsọ maka ego nwaanyị obodo ezuru oziri iji wee zụọ afịa akwụna ọ bụziara nwa Igbo nwanne ya nwoke nwa Igbo nwanne ya nwaanyị sọrị nwa Igbo nwanne gị nwaanyị right nwanne gị nwaanyị mụtara bụkwa na adị ya ka ọ bụ ijiri awụ senati ebe a seti obodo anyị bịa afịa hey ọjọgbukwa na onwe biko kenenu ndị Igbo nke ọbụzikwa ego ka ị na-achị ya wee ya ejikwu nwanne nwaanyị wee ya achụ ego wee ya eji nwanne nwaanyị bụkwu nwatakịrị nwa dị otu a wee ya achụ ego Igbo ọ dịkwanụ njọ unu na-emekene na-echitekene na ọkwa nwanne ka unu bụ na-asụ ofu asụsụ iwe obi ka gị itinye n'afịa akwụna ọ na-agbatara ihe ego alụsokwa unu